ka a gbachara Ụzọma ọgwụ. Obere oge ambụlansị abata buru Ụzọma na-ebuga ya n'ụlọ ọgwụ ọzọ. Nkeji ole na ole ha ji wee si ebe ahụ pụọ, a na-anụ na Ụzọma anwụọla, na o rughị n'ụlọ ọgwụ, na ọ nwụrụ na nduru ụzọ. Nnamdị asị ọ bụ etu a ka ọnwụ na-adị, onye anya na ya nọrọ ala kọrọ ugbu a bụzi onye nwụrụ anwụ. Ntị adịkwa, ngwa gbagheregide ka nkọrọ gị ihe gburu Ụzọma na ka elerune ndụ anya si ya napụ mmadụ ndụ ya n'ike. Nnamdị gara ụlọ ọgwụ ka a gwọọ ya ịba, o wee bụrụ na ọ ga-ehi ehi maka a ga-etiri ya drip na beedi e nyere ya na otu nwa okorobịa nọkọtara. Aha nwa okorobịa bụ Ụzọma, ọ na-abụ na o ruo n'oge ụbọchị Ụzọma na-abụ abụ. Nnamdị na-asị na nwoke a na-eme mkpọtụ n'ebe a, mana o lezi anya ndị nọọsụ kwesịrị ịba mba sị anya mechie ọnụ bịazie ihe soro ya na-abụ abụ. Ndị nke ọzọ na-emetere ya ebere, mana Nnamdị amaghị ihe na-eme. Ka ọ na-ewetezi aka n'oge abalị, onye anyị na-abụ abụ ebido gbọnwa ka nkịta. Ndị nọọsụ ketara ọnụ n'abalị ahụ, onweghị nke ụjọ kwere metụ ya aka ma ya fọdụzie ịgbanye ọgwụ. Mana chi mee ka ọ na-abụ, onye anyị na-agba ụja, onye ahụ na-agbọ ka nkịta amalitezie bụ nwa abụ na-emezi ka a gasị na onweghị ihe merenụ. Mgbe ndị dọkịta na ndị nọọsụ bịara n'isi ụtụtụ ahụ ileta ndị ọrịa ka ha mara ma ha na-adịkwa mma, ha gwa onye ọbụla na-elekọta ndị nke ha ka ha pụsị ezi. Onye ọbụla apụọ, naanị ndị ọrịa na ndị dọkịta bụ ihe nọ ebe ahụ, tinyere ndị nọọsụ. Oge ha legidere rute n'ebe Ụzọma nọ, ha ekele Ụzọma ofụma, ha na ha akọrịa. Oge dọkịta bịara lee ya ahụ, ihu dọkịta agbarụọ, ofufe n'isi kutuo. Ọgwụ Ụzọma na-aga akpọga ya n'ụlọ ọgwụ ọzọ, na ya bụ ihe erikuo na nnukwu, na ọ bụ naanị amara Chineke bụ ihe pụrụ ịnapụta ya ugbu a. Mgbe dọkịta kwuru okwu a, anya mmiri eju Ụzọma n'anya. Ọgba anya Pita ma anya mmiri atasịsị ya. N'obi Ụzọma, ọ ma na ili nọ ya nso, ọ ma na ọnwụ abịala, mana ọ na-atụ anya olileanya, ọ na-atụ anya nzọpụta. Ọ dị ya ka ihe ịrịba ama ọ ga-eme. Ọ malite na-abụ abụ akwa. Ndị nọ ya nso esoro ya na-abụ. Onye ọbụla enwe ọmịiko n'ebe ọ nọ. Nnamdị abịakwute ya soro ya na-abụ. Ka ha bụchara abụ, Nnamdị ajụọ ihe merenụ na ka o si wee mee, na ka o si wee rute n'oge ọ nọ. Ụzọma ekutuo ma ọshụ wee malite kọwara ya si ya n'ọnwa ole na ole gara aga ka ya na ndị enyi ya si na agbamakwụkwọ enyi ya nwoke wee na-abata, na otu nkịta ọ bụ esi n'ebe ya na-amaghị pụta taa anya gbalapụ. Ndị enyi ya chụwa nkịta ka e gbuo, mana ha chụkwunwu ya, nkịta gbafuo. Amaghị ka ọ bụ nkịta ara ma ọ bụ mmadụ nwe ya bụ nkịta. Ụzọma echekwa na ọ bụ obere ihe, na-aga egoro ọgwụ na kemist na-eri. O leghara anya buru ya na-aga ọrụ. Ka izu ole na ole ihe a mesịrị, ahụ ọkụ amalite na-ere ya, ibu ya na-ama ya, isi na-awa ya, ọ na-emekwa ya ike ọgwụgwụ. Ụzọma ewe ya na ọ ga-abụ ịba, ọ malite na-eme isiri ọgwụ ịba na-aṅụ. Na o wee rutezie nwanne nya n'ebe ọ na-arụ ọrụ ka ọ rụkọtara ọrụ ajọ eju ya anya, ọ daa, ọ maghịzi ebe ọ nọ. Ọ maghị oge e buru ya bute ya n'ụlọ ọgwụ ebe a. Nna Ụzọma anọghị, nna ya anwụọla, nne ya nọ na vileji. Ọ maghị na nwa ya nọ n'ọnọdụ a, ọ chọkwana ịgwa ya maka na nwaanyị ejikwa ahụ. Ndị enyi Ụzọma na ndị ha na ha na-arụkọ ọrụ agbalagala. Oge e mere Ụzọma test wee hụ ihe ọ na-arịa, o nwezi onye enyemaka. Ka ọ na-ekwu okwu, anya mmiri na-atasịsị ya n'anya. Nnamdị esoro ya na-ebe. Nnamdị enwetara ya ọmịiko, akwa ka ọ na-ebe. Ụzọma malite kọkasị nwa ọkọ n'ahụ ya, ọkọrọ n'isi, ọkọrọ n'azụ. Ka ọ na-akọ ọka ahụ malite gbọnwa ka nkịta kwa. Nnamdị eburu standị eji etiri ya drip gbalaga. Ndị niile nọ na wọọdụ ahụ agbalaga. Ndị gwochichara ahụ ha yiri n'ozu masị amakpute, ha jikwa ịga n'aka. Ka ha makputere na-achọ ka atụọ anya ịga, mana ọ dịzie ka ike Ụzọma aka ike ha. Ha mee ka a ga-ejide ya onupụ ha n'akụkụ. Ọ na-alụ ka nkịta. Ndị ejisike jide ya wee gbaa ya mmiri oyi n'ahụ tupu ha gbaa anya ọgwụ, wee were ya bụ ịga tinyezie ya n'aka. Ọgwụ ha bịa kụtụkwu ahụ ya nwa obere. Obere oge ha ji wee gbacha ya ọgwụ, ambụlansị abata, eburu Ụzọma tinye na ambụlansị na-ebuga ya n'ụlọ ọgwụ ọzọ. Ọ dịghị anya ha ji wepụ, ndị nọọsụ a na-ebe akwa, asị na Ụzọma anwụọla, na ọ nwụrụ n'ụzọ. Nnamdị ejitenwuzi onwe ya, ọ tawara akwa na-ebe na onye na ya kpara nkata nkeji ole na ole gara aga ka a na-asị nwụziri anwụ, ka ọ bụ ka ọnwa ọbụla adị. O wee bụrụ etu a ka nke Ụzọma si wee gaa. Gee m ntị, ndụ edidi oke ọnụ ahịa, mana ọ dị ka akwa. Obere ihe metụ ya o nwere ike ịwa, kpachara ndụ gị anya. Ihe ahụ ị na-akpọ ihe nwere ike bụrụ ihe. Be careful for nothing. Obere ahụ butuo gị, jiri oge gị ụlọ ọgwụ. Aṅụ na ọgwụ na-amaghị ihe na-arịa gị. Ọ bụkwa onye na-ezu arịrịa ka arịrịa na-ezonwe niile. Ụbịa njọrọ njọ, mana ileghara ndụ gị anya aka njọ. Mana cheta na agharazie ndụ kpaakụ, onye ire erie. Ntị adịkwa, ya gazie.